ya gaziere gị anya wucha n'oge izu nwanne nke tata site n'ụlọ mgbasa ozi onyonyo ABS Television Channel 24 Star Times 113 na Metro Digital 29 ịmara na izu nwanne na-abịara gị kwa Fraịde ọbụla ma ọkụ ha na elekere 6 nke uhuruchi bụ oge iji eneba anya n'ihe dịgasị iche iche metụtara anyị tụgharị uche ka anyị ga-esi wee nhazi ọnọdụ anyị o wee dịrị anyị na mma o wee bụrụ ya anyị ga-etinye ọnụ n'isiokwu gbara ọkpụrụkpụ tata isiokwu gbara ọkpụrụkpụ ruo mba isiokwu bụ okwu akpụ n'ọnụ ga-abụ nhara ka esi wee mekwata ya ịma na ebe niile adị na mma ọ bụrụ gịnị nchekwa obodo yanwa ga-abụ isiokwu anyị ga-etinye ọnụ na nke tata aha m bụ Ifeọma Akife onye isi oche n'ihe mmemme izu nwanne ịma nakwa Fraịde na anyị na-akpọta ọtụtụ ndị be anyị wee tinye ọnụ wee kpaa alụ hazie ọnọdụ ka ọ ga-esi wee dịrị anyị na mma o wee bụrụ ya na nke tata anyị nwere mmadụ abụọ onye nke nọ n'isi isi bụ Honorable Bone Ọzọ Nkwakụ PG ndị Enugu Ukwu. Honorable Nkwakụ kene ndị be anyị gee na anyị ntị tata ọ dị mma inezi anya onye nke nọ n'etiti nọdebele m ọ bụ Honorable Onyebuchi Ọkpala SA to Governor on Security ya gbasara nchekwa. Ifugo ndị anyị na ha ga-anọrọ na nke tata nchekwa obodo anyị kpọtara PG kpọta SA on Security ka ha wee nye aka wee hazie isiokwu anụnwa wee bụrụ ya anyị ga-amalite n'ebe ị nọ PG Enugu Ukwu ka wakenere anyị ihe bụ nchekwa n'echiche nke gị nchekwa obodo kedu ihe nke a pụtara? Nchekwa obodo ịsụ ha n'oyibo ọ bụrụ security of the community. Nchekwa obodo dị mkparị nne ime ka obodo chụọ mpụ na ajọ ife dị iche iche, chụọ ori, chụọ ama, chụọ ife ine ga-ebute na amanwe udo n'obodo a. Onye ife nghọta bụ nchekwa obodo. Ọ dị mma ihe ga-eme ka ihe ọjọọ mpụ na arụrụ ala na on security nchekwa n'akụkụ nke gị site n'ụlọ ọrụ gị kedu ihe bụ nchekwa obodo? Nchekwa obodo bụ igosipụta na imezupụta ihe gbasara ichekwa ndụ na akụ na ụba nke ndị a na-achị achị karịsịa mgbe obodo dabara ịgwọkwa ebe a ka eji wee ngwepụta ihe a na-akpọ nchekwa obodo ka e wee nwee ike imebi na mpụ na alụ n'ime obodo. Dị mma mana ọ na-abịa na-akọwa nchekwa iwezuga ime nke a Honorable Bone Ọzọ Nkwakụ kedu onye nchekwa obodo bụ oke na ọrụ ya oke na ọrụ mmadụ niile dịka mmụọ bụ Ifeọma kịta ma eso na nchekwa ka ọ gịwa bụ PG ka ọ bụ ọrụ gị ka ọ bụ sọsọ gọọmenti ka ọ bụ ọrụ ha kedu ndị nchekwa bụ oke na ọrụ ha? Ọrụ nchekwa gbasara mmadụ niile, ọ gbasara gọọmenti, ọ gbasara ndị a na-achị achị. Ị bịa na anyị bụ ndị nọ na ihe a na-akpọ the gọọmenti na the community level, ọ gbasara igwe, ọ gbasara PG, ọ gbasara ndị kabinet, ọ gbasara ndị executive, ọ gbasakwuru ndị villages niile. So na nchekwa obodo enwere onye ọ bụ ọrụ ya iche maka ịrapịa n'ọrụ ofu onye ibu ofu onye ibu ahụ anyị ibu onye onu. Ọ dị mma daalụ mana ka njụọ gị dịka President General obodo Enugu Ukwu ọ nwere otu gọọmenti si enye aka agbanyere unu aja n'ukwu iji wee na-akwalite nchekwa n'ime obodo ka ọnụ waji aka unu ahazi ihe gbasara nchekwa? Ịbịa na nchekwa obodo ndị bụ ndị vigilante anyị nwere n'obodo tupu ịrụwa ọrụ vigilante a ga-eweje aha gị na gọọmenti ama na iso alụ ọrụ vigilante mana ka o si dị kịta ihe na-ekwu na gọọmenti macha maka ndị vigilante niile nọ n'ime gọọmenti maalụ na obodo ọbụla nwere vigilante. Gọọmenti na-esoli encourage obodo ka ha guzobe vigilante mana ihe gbasazị alụ dịka ị na-akwụghị ụgwọ ma ọ na-egoro ife ji alụ ọrụ ọ bụ obodo na-eme ya kịta oke nwụrụ anyị na-atụ anya na gọọmenti ga-akwado very soon mana oke merụ na kịta ọka bụ obodo na-atụ ụtụ na-eme etufasi wee na-eme na ndị vigilante ha na-alụ ọrụ. Ọ dị mma daalụ ka m bịa n'ebe nọ Honorable Onyebuchi Ọkpala on Security
dịka onye enyemaka nye gọvanọ n'ihe gbasara nchekwa o nwere ụzọ dịgasị iche iche gọọmenti steeti a ji enyelu ụlọ ọrụ n'aka iji wee fụ na akwalitere ezigbo ose nchekwa na steeti anyị? ya enwelu gọọmenti Anambra steeti nke onye isi ya bụ Chief Willie Mmadụabụọ Chukwuobianọ agba na mbọ ọtụtụ ọgbakọgo mbọ pụtara ife because na asị na dike taa akụ afọ icheli ya ihe gbasara nchekwaba na Anambra steeti anyị nwaka bụ ndị nọ n'ogugo ihe gbasara nchekwaba na the whole Nigeria because now we have achieved that security the vision ihe gbasara na ichekwaba nke ime obodo. Gọvanọ Obianọ enyego aka site n'ime ọfịs anyị iji wee kwado ndị nchekwaba nke ndị polisi, DSS, Army, Navy, Vigilante, Road Safety, ndị niile bụ ndị nọ n'isi nchekwaba niile nọ na obodo a ha enwetago nnukwu nkwado pụrụ iche n'aka gọvanọ Willie Obianọ karịsịa n'ime Mbamont anyị nọ n'ime ya. Ọ dị mma, mana dịka SN Security onye enyemaka n'ihe gbasara nchekwa ịbụkwa onye ntorobịa ka njụọ gị kedu otu isigo wee jiri ụlọ ọrụ gị a wee na-enye aka wee na-akwalite nchekwa kacha ebe ndị ntorobịa nọ ihe dịka katakata ma ndị na-eso n'otu nzo ma gịnị kedu otu ụlọ ọrụ si wee na-ebu a wee na-emegide ọnọdụ dị otu? Site n'ọfịs m dịka onye enyemaka pụrụ iche nye gọvanọ n'ife gbasara nchekwaba alalụrọ m ụla agalakwa m izu ike kwa ụbọchị anyị na m agagharị na-eme kishọ ka anyị fụ na ebumnobi gọvanọ metara mkpọrọ ihe gbasara nchekwaba na Anambra steeti. Site n'ọfịs m agago m ọtụtụ ụlọ akwụkwọ ịga kwalite okwu ndụmọdụ a ga-enye ụmụaka na-eto eto ịpụ n'otu nzuzo. Agago m n'ụlọ ọrụ ndị nchekwaba dị iche iche nke nka nọ n'ime kịta. Agago most of divisional police stations ka anyị malụ ka afasi wee dị njikere inye ndị be anyị nchekwaba zuru oke n'ihe gbasara. Kedu ụdị azịza ha na-enweta? Ha na-agwa gị na mgbe n'ime ngagharị na-agagharị ka anyị fụ na ịnekọta anya na ka a tinyekwu uchu n'ime mbọ nke gọvanọ na-agba fa na-anabata ya utu obi ọcha iji gosi na ife anyị na-eme na ọ na-elutofe alụ. Ndị nchekwaba ada complain too much because anyị bunyere fama ụgbọala ọgbatumtum nke ha ga-eji wee na-achụ ndị omekome. Ebunyere ha ụgbọala, ebunyere ha akụrụngwa dị iche iche mgbe na-agagharị ka mmalụ na ha abalụlala ụla andị mgbe m na-agagharị ha abalụlala ụla. Fancha niile nọ n'ọlụ, ndị polisi niile nọ n'ọlụ, monitoring unit, operation Udoka ọha nwa bụ ndị ji karịrị ọlụ pụrụ iche n'ihe gbasara Mbamont. So agago mfụfa fụka malụ ka ha si agba mbọ anọ steeti n'ụzọ na patrol the whole steeti. Ebe ọ bụ na ife mee kịta ngwa ngwa ha ga-agbata ọsọ ha nọ there. Every checking point ị ga-afụ ụgbọala moto ndị polisi ka ọ nọ on alert. Ha ncha dị njikere ịgbata ọsọ na ihe gbasara nchekwaba mgbe ọbụla akpọrọfa. So a ga-amfụ na ndị DPOs niile na different division ha dị njikere na-alụsi ọrụ ike and ha dị happy with our governor maka ozi nkwado enye gị ụfa. So ya bụ mkpụrụ gọvanọ kwụnye n'ihe gbasara nchekwaba na Anambra steeti onye bụ ihe kacha wee meta mkpụrụ na the whole Nigeria. Nekwa ọtụtụ ụgbọala gọvanọ anyị bunyere ndị uwe ojii. Ụgbọala niile n'ụwado oke ji alụpụta ihe kwesịrị na anyị ji wee na-alụpụta na nchekwa. Yes, ụgbọala niile na-afụ now ha ncha nọ n'ụzọ dị iche iche. Junction ọbụla, stọọbụ ọbụla, ọbụla sọ nke a enwere pick-up, patrol pick-up, van nke alọ nchekwa.
ha ncha niile nọ n'ụzọ ọgbatumtum a last year I wepụtara ya 150 this year I launchekwa another brand new 50 iji wee support the patrol n'ebe niile. So nwere ebe ị ga-anọ na Anambra kịta ime ife bụ ihe oli ma ndị omekome ga-alụzi ọrụ na free ọmadịzi etu a maka na ndị nchekwa anyị nyefe ife niile ha ga-eji lụọ ọrụ and ha nọ na-alụ ọrụ anyị na-afụ na ọrụ agha na ha na-alụsi ike. Mgbe m na-agagharị site n'ọfịs m ana m agbakwa ha ume ndị moto ha nwego problem enye ha assistant nyefa some money ha rehabilitate kwa the vehicle ndị megolo ochie. Ọ bụrụ na police station ndị nwe vehicle 3 na-enwere ofuke tọwọ naanị agago m make sure nye ha nkwado ka ha lụgharịa ya ka o sonyekwa na ndị enwere enwe maka na ihe dị important etu egosi ụgbọala ndị a niile ọ tọwọrụsịa ịma na ị ga na-afụ ya ka ọ nọ n'ụzọ alụ ọrụ bọtụ Chineke nyere aka and nchọ iji kwuela agwakwa ndị na-ege ntị nchekwaba obodo abụrụ ihe ọrụ gọọmenti sọsọ ọ ihe bụ ọrụ oke na ọrụ onye ọbụla. Ọ bụrụ na ị nọ n'obodo dịka PG nọ mụ na ya nọ ihe na ndị obodo ga na-enye ndị nchekwaba enyemaka anọ PG na igwe na ndị eji ama afa ha n'obodo aga jụọ ndị nchekwaba kedu ebe unu chọrọ enyemaka. Enwe ndị moto taya ha adịrọzi iwu abụla na anyị na-eche gọvanọ na-agbasi mbọ ike ụmụ ife a egote taya enyefa ọnwụ na-enwe moto kụgo njini na afụlọ ego ejiru njini unu gbata enyemaka ndị nwere ego ọbụla bikos nchekwaba ndị anyị na-echekwara ya bụ onye ọbụla ma ogbenye ma ọgaranya. Ibụla ọgaranya nwegodu polisi nke gị na be gị nata jee malụ ihe ndị polisi nọ na bụ unu chọrọ nyelufe aka ka ha ikwu their vehicles ka ihe niile na-aga aga. Anambra steeti bụ obodo kacha wee nwee nchekwaba n'ụwa niile. PG ndị Enugu kwasị nka njụọ gị ụmụ mpụ ndị ịmago ịbụ onye isi obodo na Enugu ukwu ihe dị ka ọ dị mma nekwa m anya nekwa ọtụtụ ụgbọala gọvanọ anyị bunyere ndị president generals akwa unu butere nke obodo unu PG ụgbọala ndị a kedu ihe njigole wee na-eme n'ịkwalite nchekwa n'obodo? Obodo ọbụla nwere ụgbọala ọnya ka eji eme patrol n'ime ime obodo ndị vigilante a na-agbanye fuel na-edozie wele na-eme patrol so it has been effective. Ihe dịka Enugu ukwu anyị nwere ya nwekwa about 2 others through community effort wee weta ndị obodo ji aka agụ nke yes because na ibe na Enugu ukwu anyị jụrụ security akpali amụchacha apart from na central ụfọdụ villages nwekwara their own ife dịka Urunebo village nwere their own n'agbanyeghị na nwekwa nke central so ị na-akpagharị ịfụ security patrol vehicles here and there ọ na-enye aka ọ ga-abụ onye akpọ na fon ọ bụrụzi nke asị na afọrọ moto a ga-eji wee je mana PG ka njụọ gị oge ụfọdụ asị na ndị ntorobịa nọcha n'ime ime ma ndị na-ese anwụrụ ma ndị na-akpa ụmụ agwa dịgasị iche iche nwere ka o si wee dị ma ọ bụ ebe a na-eje emetọsị ụmụ ihe mmetọ dịgasị anya dịka PG kedu ka ị si eji ọfịs ga dịka PG wee na-agba mbọ imemi na ụdị omekome dị otu a nọcha n'ime obodo? Ife dịka ụmụ omekome ha na Maachị ngwa nekwa anyị ya dị n'onyonyo ihe ahụ ụmụaka ụmụ nwaanyị etozu etozu na-agbacha akwụna kedu ka na ofu obodo kedu ka esi agba mbọ isi wee memi n'ọnọdụ dị otu a? Ife a bụ a na-akpọ venue sport n'Enugu ukwu all information ka mụ na igwe nwetara awedel commissioner of police akwụkwọ the commissioner of police akwụkwọ awe bịa raid ebe a wee discover akwụkwọ some underaged girls there wee kpụkọlọfa wee kpụjefa na nke ndị police mana ayọ anyị na-ayọ police or any other authority ka addition na sustain n'ife a ụmụaka ka anyị na-ajụfa ajụjụ onwere ndị si Anambra steeti na ha si esi wee bịa ebe a nọkọ na-eme ife mpụ na ife alụmana dị iche iche so obodo anyị na-asọ dị ebe a nsọ gọọmenti na-asọkwa nsọ so na ya ma nkwe
ka ụdị ife a mee na be anyị ana m anyọkwu ndị obodo ndị ọzọ ndị ọla PGs ka unu nekwa anyị ma ma nwere ebe nwere ụdị ife a nwa na obodo unu onye na-abata na-achụ ya mgbe onye achụọlụ onye achụọ ma gbanwe safe haven mana ịchụọ ọ bata ebe ọzọ onwe safe haven maka ka egbosi ha n'obodo nke ha nwere ike ndịkọrọ jee obodo ọzọ jezokwa n'alụ mbinandị ọ dị mma ọ bụrụ na ị chọrọ isonye n'ihe mmemme ohere ọma dịrị gị ugbu a o nwere akara abụọ dị na onyonyo telivishọn gị ịkpọ nke mbụ ọ gara inwe ike kpọọ nke abụọ o nwee ife ị chọrọ ịjụ ma ọ ka anyị esi wee kwalite atụmatụ nchekwa na Anambra steeti ihe a ma ọ bụ n'obodo anyị dịgasị iche iche ihe a bụ ohere ọma ị nwere maka na Izu Nwanne na-atụpụta ohere maka iji wee na-akwalite ọnọdụ ọdịmma anyị cheta na ọ bụrụ na ịkpọ anyị ịgbatuo onyonyo gị ma ọ bụ jeta aka n'ebe ọ dị ka anyị wee nwee ike ịnụ ife ị na-agwa anyị. Hello kpọghachikwa anyị ọzọ biko ọ bụrụ na ịkpọ akara nke ọzọ bụ na ọ gara ịkpọ anyị n'akara nke ọzọ ka ị wee nwee ike wee sonye na ịjụ ajụjụ ma ọ bụ ịkpa alụ ka ọ ga-esi wee dịrị anyị na mma ka anyị ga-esi wee kwalite atụmatụ nchekwa n'obodo anyị dịgasị iche iche. Ọ dị mma m ga-abịa n'ebe ị nọ SA on Security. Abịa n'ọnọdụ gị dịka SA on Security ọ dịghị ka mbọ dịgasị iche iche ị na-agba iji wee kwalite nchekwa na amịpụta mkpụrụ atụrụ anya. Ọ na-amịta mkpụrụ. Anyị mara onye batara ebe a. Hello? Hello? Daalụ, onye ka anyị na-anọ? Mmesoma. Mmesoma ka ebe na-atọ ike ebe isi akpọ? Mmesoma. Mmesoma ka ebe isi akpọ? Hello? Esi m Nnewi akpọ. Ọ dị mma ka ebe ị chọrọ itinyere anyị Mmesoma? Hello, asị m esi m Nnewi akpọ. Isi Nnewi akpọ, ngwa tinyere anyị ọnụ n'okwu. Mmesoma ị ga-akpọghachi anyị ọzọ dị ka ị naghị anụ ihe anyị na-ekwu. Kpọghachi anyị ọzọ. Oke, ihe nchi ikwu bụ o sighị anyị n'aka ọ bụrụ na ịkpọ akara nke mbụ ọ gaghị ịkpọ akara nke abụọ. Hello? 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 Onye ka anyị na-anọ? Hello, good evening. Ọ gị na Ivan na-ekwu. Ivan ka ebe isi akpọ? Abụ m onye Enugu Ukwu. Onye Enugu Ukwu. Ivan ngwa tinyere anyị ọnụ. Enugu Ukwu abụọ. Daalụ ezigbo mmadụ. Ivan Okoye. Ivan Okoye ngwa gabịa n'iru. Biko asị m ka nkene TV na nnukwu ọrụ ọ na-alụ. Maka anụrụ ya bụ ibe abụrụrọ m onye mere ụdị ihe a. So nsị ka nkene ya na-asị na Chineke ya abụ ya ume. Ụmụaka anyị anatago n'iyi. Ụmụaka anyị anatago n'iyi. Ụfọdụ bụ ndị si nne na nna ha na ha na-eje ịgụ akwụkwọ. Ma ha dị ebe a n'ụwa lụrụ ihe a ka ha na-eme. So ekene nnọọ bụ isi n'ọrụ ọ na-alụ n'ihe niile ọ na-emetụgasị aka n'obodo anyị abụ Enugu Ukwu. Wee na-asị na ọ ga-adịrị ya mma na Chineke ga-echekwazi ya. O wee rụgide ọrụ a lụọ ya n'ọgụgụ. Daalụ Ivan. Ifugoro ka o si eme ka ọja si akpụ ya. Hello? Hello? Onye ka anyị na-anọ? Good evening. Evening ka onye anyị kwudoro. Hello? Kedu afa gị na ebe isi akpọ anyị? Okay, afọ m bụ Ifechukwu. Izuchukwu? Ifechukwu. Ifechukwu, oke ife ka ebe isi akpọ anyị? Ebe oko? Ugwu abụ oko tinye na Ọnịcha. Ọ dị mma, ọgba osisi na Ọnịcha ọ dị ka ya. Ngwa gaa n'iru Ifechukwu. Hello? Gabịa n'iru anyị na-anụ olu gị. Okay. Asị m na ezi na-ekwu dị mma kama na ebe Mozi kwere to the gọvanọ Nsọmụsọbụla ọ sị na ọ bụrụ na onye nye polisi ndị na-eche ya n'obodo akwa na ya ga-ekwe ihe dịka divishọn ha dekwa maọbụ ka ndị ya ka weta ọ bụrụ nwere enyemaka ga-enyekwa ndị ya ka ọ sọpọtụkwa data alụ ọ tụrụ ebe ahụ ya nwata ndị ya kpọ alụ ọrụ amaka. Daalụ rinne Ifechukwu. Adị mma ịka fọrọ akara ị nwere ike iji wee sonye n'ihe mmemme Izu Nwanne nke taa ịma na ekeresimesi na ha eru ka anyị na-etụkọta alụ ka ọ ga-esi wedịrị anyị na mma n'ime oge ekeresimesi a gọọmenti na-agba mbọ nke ya. Kedu mbọ gị nwa ya agba dịka nwafọ? Kedu mbọ m onwe m ya agba dịka nwafọ ka anyị wee nwee ezigbote nchekwa n'obodo anyị dịgasị iche iche?
ka ekeresimesi a wee bụrụ Isambe ya Isembe ya ọkwanye bụ isiokwu eji na nke taa cheta na m gwara gị n'izu nwanne chọrọ ndị nkwado chọrọ sponsorship ka anyị wee nwee ike wee na-apụta n'ikuku wee na-emepụta ihe mmemme ya mere ọ bụrụ na onye na-azụ afịa ma ọ bụ na o nwere ozi ịchọ ka anyị na-agbasalụ gị ị nwere ike ịbịa na ntụkọrọ ihe ị ga-akwụchanye iwe nwee ike wee na-akwado ihe mmemme anụmanụ dịkwa ka wee na-akwalite asụsụ ya maka na ọ n'asụsụ Igbo ka a na-eme ya bụ ihe mmemme. Hello ndewo onye ka anyị na-anọ SA ana m ajụ gị dịka n'ọkwa gị dịka onye enyemaka nyegara gọvanọ n'ihe gbasara nchekwa ọ dị gị ka ị na-esi n'ụlọ ọrụ gị afọ ọ na-eju gị n'ihe ị na-ahụ ị na-arụpụta na ya bụ ụlọ ọrụ enye gị? Afọ na-eju m maka na ndị mmadụ na-enwe anwụrị most especially mgbe ha fụrụ ka anyị na-agba mbọ na-agagharị na-agba ndị na-alụ ọrụ nchekwaba ume maka na onye na-arụ ọrụ nchekwaba ọ bụrụ na ị gbalịa ume ike agwụ ya so ewepụtara m aka pụrụ iche ka anyị kwado ndị niile na-etinye aka ịfụ na enwere ezi nchekwaba na Anambra steeti through the office of the governor. So gọvanọ anyị na-eme ọfụma na nke a ndị ọ bụrụ na ị na-agba mbọ ị na-afụ elele na-apụta na mgbe ị na-agba obi a na-atọ ya ụtọ. So ọrụ ahụ anyị na-arụ na-amịta ezigbo mkpụrụ maka ị na-anya na Ọnịcha taa ọ bụla etu ọ dị last year kịta a na-agba Christmas ka ọ dị today anyị eme na ihe a na-akpọ improvement n'ihe gbasara security Ọnịcha, Ọka and other cities Nnewi ihe bụ oli obenatago nkịtụ a na-abụ a na-afa n'ụbọchị one ma one ekeresimesi na-akpọlụta n'ike ike alọ ndị gara aga ị ga-anọ ịnụ na ndị ji motosaịkụl na alụ ndị mmadụ akpafa na-echedo mmadụ egbe at least mgbe m na-aga my Embamon security operation tour dịka gọvanọ flag ya off mgbe tere aka ndị polisi na-egosi ihe bụ elele anyị na-elite maka na ndị a na-eji m ụmụ egbe ọka ma nke alụrụ alụ were anapụ ndị mmadụ ihe n'ike ihe ndị a niile akwụsịgo and ha agbago ọsọ Ọnịcha ajụgo oyi, Ọka ajụgo oyi ọnya bụ elele pụrụ iche anyị na-elite anyị ndị mmadụ na-enwe aṅụrị onye buru ego bọsị aka m gafete na bankị mmadụ sekpụrụ akpa ego a na-afụ ya anya ọ na-aga ọ dịkwa etu ahụ ọ dịbụ mbụ so gọvanọ anyị emego ọfụma onwezi ife dị ka oli gọvanọ nọ na nso nso a na ọ na-ekwulu ọbịa wee mee mmemme mmalite ka ịmagodo nọ n'ebe a nọ. Hello gọvanọ nọ na nso nso a wee mee mmemme mmalite nchekwa ọnwa mba na-ekwulu ọbịa wee na-asị ka njụọ nchekwa mmemme mmalite nchekwa anụnwa ọ bagidere kedu ihe ị chere bụkarịcha ebumnobi eji wee mee ya? Ị chere na ebe amụma o guzobere na-emepụta ihe atụrụ anya? Ebumnobi bụ ka ndị mmadụ nata agba Krismas ndị ebe onye na London abụrụzi mgbe ọ ga-abụ ebe asị anata Krismas na ndị ụlọ elika na ya ndị ntọga atọrịa ebumnobi bụ ka obodo jụọ oyi ebe ọ bụ na ịnọ ịkpọ foonu ịnọ na Abuja ịnọ na Lagos ịkpọ foonu agwa anyị na Anambra ajụgo oyi na ndị uli anọzi ndị omekome anọzi ka onye ọ na-anata n'ikem nwa anwụrị Krismas na New Year. Ebumnobi bụ ka eji wee kwalitekwa nchekwaba anyị nwebulu iji wee gba ndị na-echekwaba ume ndị polisi na ndị security agencies ndị ọzọ ka fa nwee ike ikekwa ajụ n'ume karịa n'ọlụ on alert n'ime dis Embamon. Ebumnobi and ya bụ ebumnobi na nke dịka m kwubu na mbụ ọ na-amịta ezigbo mkpụrụ kwa ụbọchị maka na a na-achụ ndị ori ọsọ kwụ elu ana. O nwere onye kpọọ m one day si na enwezi ka ndị ori si echezi echiche ịbịa na Anambra na ikwulu akwụkwọ Anambra sịghị na ije na ịga anakwa so ha maalụ ndị ha nwa bụ ndị ori maalụ na ịbịa Anambra igba egbe kịta in next 2 minutes emega arrest ikidnapụ mmadụ kịta in next 5 minutes or 20 minutes a ga-eloketi ebe afọ unu anyị kelu nkwụcha PG Honorable Ọzọnkwaba mana asị nka njụọ gị
abịa n'ihe gbasara nchekwa anọ na nso nso anọ na ndị Enugu Ukwu nwere ka unu si wee chịkọba nchekwa nkwe na-ekwagona then n'okwu ihe gbasara trafik management unu mekwa na nso nso a nwa na-asị ka njọ kedu onye chepụtara ya bụ amụma kedu ihe bụ n'obi unu ji wee chepụta ya ebidogo tinye biya n'ọlụ kwa onwe mgbe a na-eji malite tinye biya n'ọlụ tupu ibe na nke a mana ịjụbụ maka ndị na-ese anwụrụ measures anyị nwere for them ịbịa na Enugu Ukwu o nwere few months ago anyị mere drug awareness campaign kpagharị Enugu Ukwu niile kpọta experts from all walks of life ha bịa gwa ụmụaka be anyị okwu. At the end of the program 350 youths turn out for the program. At the end of the program some youths bịara publicly openly renanso cultism renanso nzuzo nazialụ nnọọ renanso ndị ụkọchukwu bịara ekpele ka nkwa afa kwere ka fa ọmịtalụfa mkpụrụ ụdị ife anyị ga na-eme anyị guzobere anyị ga na-eme ya gbo na-agba n'arọ biko na mgbe ụfọdụ oke kpụrụ je na kpọchie na polisi ebe lukwu ya mgbe ụfọdụ nra wọksị so you address the matter okena ma sit here down onye na-agwafe okwu azụrụ azụ dịka nwanne nwoke a na-ebe a ụdị okwu a bụ igwe ekperima o chegharịa agwa implication of anwụrụ niile ife niile a na-eme then abịa na nke ikwuru maka traffic management o sokwa na security maka na inwe ezigbo traffic management ịma na ị ga-enwekwa ezigbo security. Ọ dị mma o nwere onyonyo anyị nwere maka ihe traffic management ya mana anyị ebugodo ụzọ ka anyị na-ebe gọvanọ kesalụ ihe akara nchekwa maka atụmatụ ekeresimesi ọ bụ na icheta anya n'ezi anyị maka ihe anyị na-aka agwa anyị maka ya ka anyị na onyonyo ndị ahụ icheta anya na-eneba anya n'ihe ndị anụnwa. The operation is a laudable vision of the governor, which has become an annual ritual to reinforce the activities of all the security agencies to secure all parts of the state through effective patrols, stop and search, constant presence and prompt response to distress calls throughout the Yuletide season. Also during the launch, the governor rewarded deserving men and officers across the various security agencies in the state who have distinguished themselves in their service, as well as presented financial support to families of officers and men who died in active service. Performing the function, Governor Obiano said his government has secretly launched the installation of 50,000 CCTV cameras across the state to be manned by professionals, which will provide support to the security agencies in their fight against crime. I want to warn all criminals in Anambra or trying to come into Anambra to disappear, or they will disappear by force. We are ready, battle ready for any form of criminality. We have motivated our security forces. If you observe, we've gotten 3 additional detachments of Nigerian Mopol working in Anambra now. You'll observe some stop and search, mobile stop and search, so that you don't think they are still there, you see them somewhere else, and they will stop you, search, and it's 24 hours, very important. 24 hours. The State Commissioner of Police, Mr. Garuba Umar, revealed that the Ember Month's operations had commenced since the beginning of September to rid the state of all criminals, adding that the fallout of the operation will overflow to guarantee the smooth conduct of the electioneering process and ultimately the general election of next year. And I say a big thank you to Your Excellencies for your vision and support. To the head of security agency in Anambra State, your zeal, ideas and contribution towards the internal security management of the state is highly appreciated. May I also use this opportunity to recognize and commiserate with the families of our colleagues who lost their lives in active service to their fatherland. We strongly believe that their labor shall never be in vain. It is our fervent prayer that God grant them eternal rest and give their families the fortitude to bear this irreparable loss.
The coordinator of State Vigilante Services, retired Commissioner of Police Ike Chukwadoba, and the stakeholder in Agwata Council area, Chief Titus Anibogu, said the security in the state has been adjudged the best in the country because of the invaluable contributions of Governor Obiano and his strategic planning. In a vote of thanks, the Assistant Inspector General of Police in charge of Zone 9, Mr. Hosea Kama, said the exercise marks another milestone in the efforts of the Obiano administration towards providing adequate security to Anambra. We are going to witness unprecedented movement of criminals out of Anambra State into neighboring states. You have to give them the key, you have to tell them the secret. For all the other services, I want to congratulate you, because without unity, all their efforts will be exercised in futility. The widows of some policemen who died in active service who were rewarded by the governor at the event, Mrs. Esther Ocheke and Mrs. Rachel. Anyị afụgo etu esi wee gosi anyị etu gọvanọ anyị si wee kesa ụmụ ihe dịgasị iche iche gbasalụ nchekwa ka e wee nye aka wee kwalite nchekwa n'ime ọnwa mba anụnwa ka ndị be anyị nọgasị ma ndị Lagos ma Abuja ma ndị ebe dịgasị iche iche wee were obi aṅụrị wee nata mmalụ na onwe ha mgbe ya bụ ha nata ọ bụrụ ha nsogbu. O webụla ya agwara gị na ọ bụrụ na ị chọọ isonye n'ihe mmemme na akara abụọ dị na onyonyo telivishọn gị ị ga-eji wee sonye ịkpọọ nke mbụ maọbụ ịkpọọ nke abụọ ka anyị wee malụ ife ị chọrọ ịtụnyela anyị. Hello, kedu onye anyị na-anọ? Gbatuo TV gị ka anyị nụ ọnụ gị, kedu onye anyị na-anọ? Ọ dị mma, PG ndị Enugu kwe mana o nwere okwu akpụ n'ọnụ tupu anyị wee dobere isi ka anyị na onyonyo ebe gọvanọ kesara ihe ka anyị gaa n'iru na ya bụ okwu akpụ n'ọnụ. Ya, a na-ekwu maka etu ọ ga-esinyere ndị ahụ aka. Yes, onye si na ya ma mmezi ajọ ife wee pụta ụda ya na ọ pụtara na eziokwu, obodo ga-enyere ya aka. As a matter of fact, ụfọdụ n'ime ndị achịgharị elu anyị achọtago ọ ga-ebido na Jenụwarị, anyị achọtago efe anyị je mụọlụ ọmụmụ ha mụsịa obodo ha kwado ha because na ha pụtara na igwe mmadụ wee chegharịa ndị ụkọchukwu bịaranụ kpere ekpere ka ife ahụ mee ka ọ gaa, mana onye ahụ nwere ife ọ na-alụ anyị chọrọ ife ga-eme ka ọ nachiekwe na ife ahụ ọ gbọpụta chekwalachala ya nwere ike ọ metụrụ nwa obele, so nwa obele ka anyị achọrọ, so anyị ga-eduje ụfọdụ n'ime fa ndị si na ha ga-amụ ọrụ ebe ha ga-amụ ọrụ, I monitor the thing, then ha mesịa amalụ ihe ha mụtara, malụ ma ha ga-enye ego ma ha ga-enye tools onye ga-eji wee bido. Hello? Onye ka anyị na-anọ? Evening star, kedu onye anyị na-anọ? Afọ mbụ Jacob. Jacob, ka ebe isi akpọ? Ezi m Enugwu na-akpọ. Ngwa gaa n'iru. Enugwu Ugwu, Jacob onye Enugu kwa ifu PG, ngwa ka anyị nụ ife ịchọrọ ifu Jacob. Jacob PG, ya onwe ike ọ bụ PG nye ka ọ chọọ ka oke na. Jacob anali ya. Hello, ọ dị mma. Osikwa anyị n'aka ọ bụrụ na ị kpọrọ ọdọbiri ịkpọghachikwa anyị ọzọ ka anyị wee nwee ike ịma ife ịchọrọ itinyela anyị ka anyị ga-esi wee kwalite atụmatụ nchekwa n'obodo anyị dịgasị iche iche, maka Enugu ndị kwuru na ha si ndị anyị na ha nọ n'ebe a sị na nchekwa abụghị ọrụ ofu onye na ọ bụghị ọsọ gọọmenti na ọ dịrị gidere mụnwa. Hello, ka onye anyị na-anọ? Hello, onye ka anyị kwuru? Daalụ, onye ka anyị na-anọ? Hello. Hụrụ Chioma ka onye anyị na... Hello, onye ka anyị na-anọ? Onye? Ịma onye Obosi, ngwa gaa n'iru ịma. Ọrụ efe obi. Ekwu otu. Ọrụ ekwu otu. Ebe m na-etinye ọrụ ya bụ maka ụmụ obere ụmụaka ụmụ agbọghọ ahụ ndị a na-agba akwụkwọ, ụmụ nwoke a na-agba akwụkwọ n'odozi anya na ọ bụrụ na Anambra steeti ka esi enweta dịka esi akọwa
nọọ ndị steeti ọzọ bịa gaa nọ onye siara anyị na Anambra ibe na-akụ nkụzi ibu ka obodo ọbụla ma edukeshọn ndị Enugu si wee nwata na ha na-anọ na Enugu na-atọ beta alụfa na-atọ ụfọdụ n'ime ha na ike na-amụ nwa na-ele n'ebe ahụ ụfọdụ na-amụ na-elebe ndị na-eji agwọ ọgwụ ha na-elefa na-agba akwụna akwụna na ọjọọ njọ niile ogwugwo oge tee aka na 70s enwere hotel a na-akpọ Shasha ụdị ahụ ụmụ ụmụaka bịa bebe n'Obochi mana ọ bụrụ na Obochi na ndị na Nsụka bụ obodo ọzọga ụmụ agbọghọ nda eji na ebe a na-agba akwụna akwụna ọntụ ndị ụmụ Obochi yuzu wee fọmụọ jee chụpụba na akadebezi ahụ obodo ọbụla ka tekee kọrekshọn ụdị ife ma asị ka awa atụọ ya ka ghara ije n'egisa nọọ ime ka ụmụaka ya itozi eto para agụ akwụkwọ pada amụ ọrụ nọọ ibido ntu obi agbara ọsọ mmiri gote ọba ebe ọ bụ na ọgbọrọ Enugu siri so n'izu a adịshọ na sapis n'obodo ọzọ ndị obodo ọbụla ka a ga-ntị n'izu a na-ekwu ka a tinye n'ọrụ. Daalụ iji ihe anụ okwu kịta ka nsị ka njụọ gị ya bụ ebe a ụmụazị nọ wee na-eme ife anụnwa amala onye obodo nwunye nọ ya bụ ụlọ nkwari akụ ebe ha nọ onye na-ama na-echie ka polisi gbara ya ajụjụ ọnụ ọ sị na ya bụ onye Ezinifite ọ bụrụ dị onye Enugu ukwu mana ọ nọ onye nyere ebe a nyere ya ka o mebe biya palọ o si emebe ihe ọzọ ebe a na-eri nri ma ebe a na-ata anụ which the law allows by the time you could say Jack Robinson ọ bụ na a na-emezi ihe ọzọ otu iwe gị ife ọzọ na ya mana kedu ebe ahụ ka hapụrụ ya kịta ka akpọchikọ gị ya oge anyị kpọrọ ndị polisi bịa ebe ahụ akpọchiri ya wee kpọkọrọ ife niile na ebe ahụ mana kịta emepere ya a na-azụ ebe mmanya ahụ a ekwesịrị ị na-azụ na ya maka ndị polisi ga na-eme investigeshọn so maka ha si mgbe ọnwụ na agha akpọchikọrọ ya ndị polisi mba na agha akpọrọ ya ka onye na-azụ afọ ọ na-azụ na ya a na-agbarịtọzi nke ọzọ n'ime ọka na-aga n'iru onye tụ a ka ọ dịgodi kịta anya unu ka dị ebe ahụ anya anyị dị ebe ahụ ọ dị mma hello gbatuo TV gị kedu onye anyị na ya nọ gbatuo TV gị Sonto gbatunata TV gị ọ na-eme mgbatu ka ebe isi akpọ anyị ka ebe isi akpọ Sonto from Ọka Sonto ngwa ka anyị n'onu gị Sonto from Ọka ị nwezi ike ịgwa anyị ihe ị chọrọ ịgwa anyị wee dọbirikwa ọ dị mma PG aka m na-ajụkwa gị gbasara ihe road traffic management something unu kpelu nwe na-asị kedu unu ọrụ gị chepụtara ya ka ndị ọha obodo gbakọta mee nye kedu ka nsi wee nwee ebumnobi unu eji wee na-akwado ya bụ traffic agency unu kwado unu ya na-akwụ ụgwọ ka ọlụ volunteer something ka kedu ihe anyị akpụ ya oge m na-achụ nta nkwado as PG ife aso na ofu ife nsị na mmemme n'Enugu okwu maka na anyị maalụ ka be anyị si adị ọkwa ife oge na-agwa ha okwu ndị ntorobịa ndị ntorobịa o nwekwe ndị abụrụ ndị ntorobịa na ya identify kwa interest afa chọrọ iso wee mee onye chodilaki ya pụtakwuo na ọ volunteer scheme anyị si ndị be anyị si volunteer onye chọrọ ime ụdị ife anụnwa na ife anyị chọrọ ime ka congestion a na-enwe na be anyị n'oge Christmas ka o bedata ndị mmadụ 65 volunteer wee kpọta ndị atụma road safety police VIO ka anyị nyebe ọzụzụ so mgbe a na-enyezi ọzụzụ a ka eselectere mmadụ 30 from the 65 maka na enyewere mmadụ ọzụzụ ọ bụrụ mmadụ ncha na-emit up n'ife gbasara ọzụzụ maka na ọ training a na-agba ọsọ a na-eme jogging a na-eme match pass ndị okenye nọ na ya surprisingly ndị okenye 5 nọ na ya mmadụ 3 make the final list yes because they were physically okay they were everything even our professional training ka enyere ọ gụrụ fa agụụ ọ volunteer scheme ka ọ bụ mana ọ nweziri onye be anyị o metụrụ n'obi wee sị ife anwa volunteer scheme na ọ kakwara maka achọ ọrụ ndị ama nchọnchọ ife na enwego sponsor for it so at the end of the exercise anyị achọrọ fa ife a na-akpọ stipend ndị mere training akwụrụ fa ụgwọ anyị gotere snacks taa aṅụrụ mmanya
Even maka onye metere in 1 week a na-aṅụ pure water. Even na abụsi ego. So onye sponsor ya for the town union bụ onye bụbu President General of the town union. Ọzọ Barrister Jude Ekwunife. Onye bụ onye na sponsor this thing for the town union. Hello. Onye ka anyị na-anọ? Onye? Amaka isi adị Ebe isi akpa anyị? Ị ga-akpọchi anyị ọzọ ka anyị wee nwee ike na-anụ ife ị na-ekwu na ọ na-eme mkpọtụ. Hello. Onye ka anyị na-anọ? Chika. Ka ebe isi akpọ anyị? Kedu ebe isi akpọ? Ọka. Chika from Ọka. Ngwa tinyere anyị ọnụ n'okwu. Daalụ. Ọ dị mma, anyị anụghị ihe i kwuru, Chika. Anyị anụghị ife i kwuru. Hello. Hello. Onye ka anyị na-anọ? Hello. Onye ka anyị Ọ Jacob, akpọghị m ọzọ. Jacob, ka ebe isi gbọ? Ọ Jacob na-akpọ gị from Enugu Ugwu. Jacob, gbatụnata TV gị. Jacob onye Enugu Ukwu. Ngwa gaa n'iru, gbatụo TV gị, gaba n'iru. Ọnụ m ekene PG anyị. PG ya. Good day, sir. Daalụ Jacob. Yes, sir. Abụrụ m onye Enugu Ugwu bụ ọnọ m Enugu Ugwu too. Abụ m onye Akwa Ibom. You are a legal resident. Daalụ. Gaba n'iru, Jacob. Ọka ikene PG. Ekene PG and o nwere something chọọ ikwu kịta. Ngwa kwuo onu. Am I free to use English? Yeah. Gaa n'iru. Okay. PG. Jacob, I can hear you. Good day, sir. Daalụ. Yeah, good evening. Yes, I grew up in Enugu. Enugu is a nice place to stay. So, there is something that I wanted to say. Yes. Okay. We're talking about security in Anambra State. Yes. And I'm saying Obiano is doing perfectly well. There's something in Enugu, towards Ezelaya side. There are some guys that used to hang around there every evening. Yesterday, around after 7 to 8 in my own front, they wanted to collect a bike from a guy in my own presence. Okay. So when guys were like, when the Okada guy was tracking with them, I saw everything that was going on. I left the place that I was sitting down to join the Okada guy to chase them. So I really want you to do something about that place. Ezelaya, that place that goes to Nimoro. Several times this week, like 2 times, I've experienced that. Thank you for the information. Thank you so much. Thank you. Sorry. Did you find information, Konye? Yeah, information. I know the place you're talking about. Ezio Balanga. Formerly Ezielias. But now Ezio Balanga. Okay. Back on the Nsikita ebe abụọ na-enebanye m ife anya gwa ndị ọrụ nchekwa anyị just like mgbe si na-ekwu security m na igbudelu nchi dịka nchi igbudi egbufe onye ofu a ga na-atarịrị akpụ information Jacob nyere ọmaka anyị ga-enebi anya adị mma. Cheta na ọka bụ n'oge izu nwanne site na onyonyo mgbasa ozi ABS Television Channel 24 ọka ka ị na-ege ntị. Hello. Hello. Hello, good evening. Good evening. Ka onye anyị na-anọ? Hello, good evening. Evening. Kedu onye anyị kwudolu? Oh, Aloy, esi m isi ka ọ ka akpọ. Aloy.
Alo, isi m Ifiteọka akpọ. Okay, Aroy from Ifiteọka, ngwa gaa n'iru. Na mbụ ana m ekele ndị niile nọ na studio. Ọ na-ekene unu. Ọ kachasị SA the Governor of Security, Olubuchi Ọkala. Ọ na-agba mbọ nnukwu na-agagharị na kọmandụ na divishọn ndị uwe ojii niile. Ọ na-agba nnọọ mbọ, ọ na-arụ ọrụ na-asị anya jisi ike. Daalụ Aloy. Daalụ rinne. Ọ dị mma, anyị ga na-aga n'iru. Oge ekeresimesi na kịta elu. Nwesị ka njụọ gị SA. Kedu ebumnobi dịgasị iche iche iji kedu amụma dịgasị iche iche iji dịka SA afọkwụ gị onye ntorobịa ike na Umeka jụrụ arụ ka ịbụ. Kedu amụma dịgasị iche iche iji ichere ị ga-ezi wee site n'ụlọ ọrụ gị wee kwalite nchekwa n'ime oge ekeresimesi a ma afọ ọhụrụ ma gabigakwa ya? Okay, ọnya ka anyị na-akwụ na ya ebidogo. Abido me 2 weeks ago. Kaima how prepared and the readiness of the security agencies in the state. Ezi atụmatụ njibo ebe ahụ si afịa ha alụ ga-eme na ha agaghị achieve the aim of His Excellency. Esi m ebe a nyelefe aka through the stakeholders in the state, through my office. I say ebe a nyelefe aka ka anyị nwee ike ị na-alụsi ọrụ nchekwaba ike. Atụmatụ ọzọ bụ na anyị na-ene anya na every day na anyị ga na-afụ security patrol vehicle ka ọ na-akpagharị na-esike ndị ori, because mgbe ha pụtara n'anya ọ bụrụ na ha anaghịzi afụ moto ndị uwe ojii ma na ha anaghị afụzi ndị nchekwaba vigilante, ifu na ha ga-apụta rụọ ọrụ omekome ha. So atụmatụ anyị nwere bụ ka anyị dị sure na that embalmment operation nke His Excellency launchigo na a na-eme implement fully. And also I want to thank the PG Enugu who is here with me. I think Abiakwugo Enugu full special anti-court na Enugu ka ha nwee ike inye aka fight cultism, because in no cultism bụ nyanwa take the business of the day and the life of the youth. So mbịa fụ ka ha si alụ ọrụ mara ebe ha si nwee challenges. Ihe anyị na-agba mbọ bụ ka anyị dị sure na dị Christmas enwere ife ọzọ na-alụ na-abụrụ ka this Christmas na ya nụlọ pekem ndị oli na Anambra State. And by the grace of God na atụmatụ anyị ji n'aka na ana m ekwe ndị na-ege m ntị na ndị na-afụ m anya ugbu a nkwa na this embalmment aga anụkpaka m na Anambra State. Ọ ga-abụ free. Thank you. Amen. PG Enugu Ukwu, Honorable Boni Ozonkwaku. Dịka PG obodo gị, kedu amụma dịgasị isi iji n'aka iji wee fụ na akwalitere nchekwa n'obodo unu bụ Enugu Ukwu n'ime oge ekeresimesi a? Anyị na-agwa ndị bụ na onye ọbụla nataba, ị na-asị ya nataba, kedu amụma iji n'aka iji wee nye ha nchekwa? O nwere ife a na-akpọ redouble effort. Ọ bụrụ na anyị na-emebu ofu kịta, anyị n'oge ịbụwa. And olutebe n'oge ekeresimesi anyị anaghị ịtọ. So na ama itinye goal in place kịta abụrụ ife m ekwucha ebe a, mana maka m esili ya enu. Onye omekome ọbụla na-achọ ịoperate n'Enugu Ukwu n'oge ekeresimesi ya chegharịa echiche azụ, maka na anyị dị ready, more than ready before. Igwe obodo dị nkwadobe, PG dị nkwadobe, ndị kabinet anyị dị nkwadobe, ndị executive anyị dị nkwadobe, ndị village chairman dị nkwadobe. Anyị na-enwe information maka nwere ife na-enyelu security aka ka information. Ka anyị nọkịta na studio anụnwa, a na-enwe information. Text message na-abata na fonu PG, na-abata na nke igwe, na-abata na ndị dị iche iche. Ọnya bụ na anụ taa ka eze ụlọ eze na-anụka. So na Enugu Ukwu dị nkwadobere nne in terms of security, in terms of free flow of traffic. Na nkwọba anyị n'ezi ọkpala nri, ring road, those axes a na-enwe traffic congestion. Ndị ala nwa anyị zụrụ, these volunteers anyị zụrụ,
And the girl is the moody house. Kai is done me one member of Anambra State. Welcome for you. Dalu. Na nchịkọta maka oge anyị ji nwe na nchịkọta na nkenke okwu SA on security Honorable Onyebuchi Okpala kedu ndụmọdụ ikpeazụ ị na-enye ndị mmadụ kachasị ndị na-agagharị nwere ihe a na-eme n'ime oge a? Ndụmọdụ na-enye ndị mmadụ bụ onye ji akwa awụ alụmalụ onwe ya ebe unu ị nọ na ibi ndụ mpụ na alụ na omekome bakwa n'ụlọ aka nchekwa ga-akpalụ gị nke iji chịkọta okwu m biko achọrọ m ka m kene ndị na-enye aka na sekuriti Anambra steeti na-adị mma especially ndị PG na-agba mbọ ma ndị igwe na-ayọ ụfọdụ ka ha tinyekwu aka enwere one young man nchọrọ iji opportunity aka nkene in a special way who is from Enugu Ukwu okay Elijah Onyagba onye lụ ọfisi agha aka ịfụ na ndị nchekwaba nọ within the jurisdiction na ha na-eme ọfụma ọ bụ na ndị nọ n'obodo gaanụ nye nkwado nye ndị nchekwaba ma vigilante nọ n'obodo yi ọ nyanwa ga-eme na ọ metala ezi mkpụrụ ọ bụla osisi ihe gọvanọ ga-eme ka ọ PG Enugu Ukwu Honorable Ọzọnkwakụ ndụmọdụ ikpeazụ gị nyegara ndị ntorobịa enwe ihe ha na-arụ na ga-enwe ike ha fe oke na-abịa ha gbafọrọ ọsọ kedu ndụmọdụ inyenye ndị dị otu a? Ndụmọdụ m na-enyefa bụ onye ọbụla je chọrọ ife ọ ga-eme ọrụ ugbo dị aka ọrụ dị skill ihe ndị anụnwe dị onye ọbụla ama lụ ọrụ nke a na-akpọ white collar e nwere ọrụ ndị ọzọ dị ọkwanụ mmadụ na-akpụ isi na-akpụta ego ọkwanụ mmadụ eme ka ihe na na-akpa isi na-akpata ego ọ mmadụ na-eme ife ndị a niile so ọdụmọdụ na-enyefe onye ọbụla je chọrọ ife ọ ga-eme particularly ife gbasara skill acquisition si chọrọ ebe a ya amụ ya so that ka mpụ na-agụ anwa benata onye na-ese ahịhịa na-eme ajọ ife dị iche iche ya kwụsị na ulu adịrọ n'ahịhịa as a matter of fact onwerekwara onye ọbụla engage on any violent behavior onye je dakpo nwaanyị ma ọ wele gbagba mmadụ onye ahụ nọ under the influence of something and that kpatara anyị ji fight ya drugs anyị na fight ya n'Enugu Ukwu and the way anyị si wee mebie na ahụ obenatago. Daalụ. N'ebe a ka anyị na-achịkọta ya nke taata n'oge izu nwanne cheta na ihe mmemme a ka chọrọ ndị nkwado maka iji wee nye aka na sponsor program a ka o wee bụrụ ife kwuru ka a na-eme. Aha m bụ Ifeọma Akife na-asị gị gbaa mbọ ka onwe ihe ị na-eme ka ị ghara ị na-anọ nkịtị ka ọ ghara ịbụ ọgwụgwọ na onwe ihe furu n'obodo ajọ si ji eji ọnwa bụ onye a na onwe ike ọ bụrụ na ọ mara maka onwe ihe ị na-eme ịpụta ụtụtụ pụọ eme a na-agagharị onye ma akwa awụ arụ ya mala onwe ya esepụ ya ba aka enwere ofe tupu ọwa aka mmadụ n'ebe a ka anyị na-achịkọta ya na nke taa na-asị gị daalụ maka ige anyị ntị n'aha Honorable Boni Ọzọnkwakụ PG Enugu Development Union nakwa Honorable Onyebuchi Okpala SA on security ana m asị unu daalụ maka isonyere na nke taa ka emesịa.